otu nnọrọ onwe ọ bụghị gọọmenti nwe bụ Mmaigbo Empowerment Foundation agago n'iru wee gbapee amụma ha ji n'aka maka ịchịkọba ọgbakọ ọzụzụ wee nye ndị ntorobịa na-agbata afọ a ga-amụta afọ na-abịa abịa. Ya bụ oke mmemme bụ nnọọ nke a nọ n'ime ya wee malite ịna-akụziri ndị a maka ihe dịgasị iche iche ha tosiri ịmata etu ha ga-esi wee bara onwe ha uru ma bụrụ mmemme achịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti ebe Blessing Uchendu ga-esikọtapụrụ gị akụkọ a. Ya bụ otu ngalaba Mmaigbo bụ ndị nke edegoro aha ha na Allied Matters nke afọ 2020 nke ebumnobi ha gbadoro ụkwụ ịkwalite omenala na ọtụtụ ihe ndị ọzọ gasị eji mara ndị Igbo n'ụlọ nakwazi na mba ofesi. Ya bụ ndị ahụ a ga-azụ ọzụzụ bụ ndị a ga-enye ọzụzụ n'ihe gbasara ịlụ akpụ ụkwụ, ịchọ mma, ime achịcha bekee, ịgbasa ozi, ise eserese, ịdụ akwa ya nakwazi ịlụzi ọkụ na ihe ndị ọzọ. Ọ bụ nke ha ga-anọ n'ime ya wee gaa ogogo atọ dị iche iche nke bụ ọbụna ha gasịa ya wee bunye ha akụrụngwa ha ga-eji wee nọrọ onwe ha. N'okwu ya na ya bụ mmemme ka onye Director General nke Mmaigbo Empowerment Foundation bụ Maazị Ụzọ Ekemezie onye nke kọwara ya bụ mmemme dịka ihe o busi n'obi ike wee kwuo na ebumnobi ya eji wee na-achịkọba ya bụ ihe bụ iji wee mee ndị ntorobịa bụrụ ndị bara onwe ha uru ma nyekwazi aka n'ịkwalite otuto nke obodo. Maazị Ekemezie gakwa n'iru wee kwuo na ọ gbadokwara ụkwụ n'ịkwalite ihe niile eji mara ndị Igbo wee rekwazie ndị ọ dị n'aka n'ọchịchị ka ha gbaa mbọ nye aka ịhụ na ya bụ amụma bụ nke pụtara ihe. Ọ gakwazi n'iru wee kwuo na ọ bụ ịlụsi ọrụ ike ka eji mara ndị Igbo ma dụkwazie ndị ntorobịa ka ha were ya bụ ohere ọma ewepụtara wee nweta ọbụnadị otu aka ọrụ ma ọ bụ karịa nke ga-eme ha ịnọrọ onwe ha n'ọdịnihu. N'okwu ha dị iche iche n'isiokwu nke bụ mpụtara iche omenala na ọdịnala Igbo ya nakwa mkpa ọlụ aka bara n'etiti ndị ntorobịa ka onye Deputy Director nke National Orientation Agency bụ Sir Joseph Uchendu ya nakwazi onye Director Administration Office of the Governor Anambra State bụ Lady Patience Anago ya nakwazi onye okwu bụ Dọkịnta Dennis Ekemezie nakwazi Oriakụ Chinelo Ọnọniru kọwara ya bụ amụma ya bụ otu wepụtara dịka nke magburu onwe ya ma bụkwazi nke ga-enye aka ịkwalite ezi ọnatarachi dị iche iche dị n'ime ndụ ndị ntorobịa. Ha gakwa n'iru too Maazị Ekemezie maka ezi echiche o nwere ma gakwa n'iru dụọ ndị ntorobịa ka ha tinyesie uchu ike na ya bụ ọmụmụ ihe ma gbara mpụ na aghụghọ ọsọ iji wee nyere gọọmenti aka ịhụ na enwetazuru udo na ọganiru n'obodo. Ụfọdụ ndị bịara ya bụ mmemme nke gụnyere Emmanuel Nwalụ ya nakwazi Chisom Mbọnụ toro otu ahụ maka inye ha ezi ohere ọma ịbụ ndị ga-esonye na ya bụ ọmụmụ ihe ma rịọkwazịa ndị ntorobịa ibe ha ka ha ghara ị na-akpụtọzi afa ndị ntorobịa ma kama ka ha tinyesie echiche ha n'ezi ihe ga-eweta ọganiru n'ọdịniru nyegara obodo, ezinụlọ nakwazi onwe ha. Site n'Awka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.